atumo. Amara monye so egwa diga atumo. Oke mokobo oja diga atumo. Amara monye so egwa diga atumo. Amara ya oke mokobo oja diga atumo. Amara chinefe. Amara monye so egwa diga atumo. Odi aripumo oke mokobo oja diga atumo. Abiakwam amara m onye m so ụjọ adịghị atụ m. Echetara m ihe mere arọ ole ma ole gara aga mgbe m zutere ihe mberede n'okporo ụzọ. Onye a na-eso bụchi m kpatara ọsọ enyemaka. Ọtụtụ ndị mmadụ ndị so na nya bụ njem tụfuru ndụ ha, mana Chima na-ekwu maka ya. O melụ na nya bụ ihe mberede n'okporo ụzọ ọkụ akọghị m n'arụ. Ọnya ka m ji wee kwuo na mmadụ onye m na-eso ya bụ Nwachukwu. Obi alọla gị mmiri, chekwube na Chukwu obi sie gị ike. Obi alọla gị mmiri ọbụnadị n'oge nsogbu na ebuli mmiri nke ndụ. Obi sie gị ike, chi ya ga-agwụdosiri gị ike. Ya gazie. Good morning viewers all over the world. Egwu ịnụrụ kịta bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo na Ugochi tubelu ọdịnala temple a na-akpọ Nkwa Group led by me. Ọ bụrụ na ị like ya bụ egwu, jee na audio mark, the iTunes and rest of them ka ị download onye bụ egwu. We have all the rights. For some of you that are seeing me for the first time, Mọmụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite maọbụ ịkpọ m Akajugo. Oraifite dị na Anambra State. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ sacred trees and functions. Sacred trees and functions. I want to pay attention in today's lecture. Believe in me, you will know the importance of those sacred trees in Igbo spirituality and Africa in general and functions. But before we dive into today's lecture proper, important announcement. We are still in the month of February, and our monthly ritual is still ongoing. And you can join us in our monthly rituals anywhere you are all over the globe. Makike Chukwuzurumbado. This ụtụtụ a ejegori m na temple chụọ aja call for make declarations upon the lives of those that join us. The friends of the temples, the children of the temple, and the members of Ordinary Restoration Evangelical Mission. Aja na-achụ n'Igwe for upliftment, breakthrough, and liberation. We have lots of testimonies, but as you all know, we don't share testimonies on social media.
or even in Eziokwu TV. You know why? It's not necessary. It's not why we're here. But I can tell you, Niked in Eze-Ana to Igbo. Igbo Ked. Igbo Bike. So if you are interested in joining us, what you have to do is to make token donation to the account number. Chat me on WhatsApp. I will tell you other details we need for you in order to book you. If you drop your 3 prayer requests, we place it in altar. On the last day of the month, we visit the waters to offer sacrifices of Saraka on behalf of all. I just collected the for favor on behalf of all. Then we proceed back to the temple. To entities of powers in the temple. Believe in me, we have lots of testimony. We started this group ritual over 3 years now. I'm still counting. So, anyone is interested, chat me on WhatsApp. Make token donation to the account number. Or no one has you when I'm WhatsApp number 0805 7837 672. I repeat, 0805 7837 672 or 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Now let's dive into today's lecture proper. Like I told you before, the topic of today is sacred trees and Igbo spirituality and functions. I want to explain some certain mysteries about life and creatures. All the living things need to Chukwu. Makana, all the living things, do you know why it's living? Because all the living things no one head into. Bini menyabi he. Ihe anwa dị ndụ biri ime nyabi ihe abụ nya abụ mmụọ. And all nya abụ na nyabi ihe dị ndụ. All na mmụọ a biri ime nyabi ihe ka ihe a dị wee dị ndụ. Ọ bụrụ na mmadụ asị na spirit, that is mmụọ mmadụ, mmụọ biri ime mmadụ. Then or comprise here with the physical flesh, the earthly clock in our fire, the earthly body. Then the spirit will fuse into the human body. All nyabona mado dendo na nande dendo. Yes. The same way, any creature obuna na-eku ume dendo. Ihe obuta na mmụọ nọ n'ime. Is it animistics? Those animals you can think of. Mmụọ nọ n'ime. Ọ mmụọ nọ n'ime nwere oji nwee ndụ. And ihe niile dị ndụ na-eto Chukwu okike pụrụ ime ihe niile. Ọ na-abụ mgbe ụfọdụ because of ignorance, humans normally think no only human being that praises Chukwu. No. Every living thing praise God. Chukwu okike pụrụ ime ihe niile. That is why if you go to book of Liberation, some people always ask, you are why quoting the Bible? Yes, I quote the Bible for 2 reasons. Don't forget that I used to be a Bible scholar. 1. 2, why I quote Bible is that I understand that 80% of my audience have come across Bible directly or indirectly. So it doesn't make sense if I begin to teach you what you don't know without using what you know. So I need to use what you know, then what you believe in, to explain what you don't know. So that's why I cite Bible. In book of Liberation, you have to say, "Name 4 living things. Ihe anọ dị ndụ. Ihe anọ dị ndụ in the throne of grace." Now call Liberation. So go sing na ọbụrụ sọ mmadụ bụ ihe dị ndụ. Nwere ike mmụọ ya nọ n'ime. So gịnị ka anyị maka ekwubie? Before man was created, other living things has been created. Name them. The animals, the trees, the entire universe has been created. And every creature has been
properly maintained by Chukwu Okike pụrụ ime ihe niile, by constantly pouring his blessings, his grace upon the entire universe to keep maintaining the entire universe. Yes. So that is what you have to know. So Chukwu Okike pụrụ ime ihe niile always maintain all this spirituality by maintaining the entire creature. So every human spirit has spirit in him. Every creatures have spirits dwell in that particular creature. So don't be seeing that be thinking that it's only human spirit that has spirit. No. Spirit is in everything Chukwu Okike created. And that is because there is living spirit in that particular thing. That's why the thing is living. It will interest you to know that every creature prays Chukwu. Every creature prays Chukwu. Because life is all about where your limit. Maybe because you are not gifted to hear that some of these animals do discuss, do worship God. Therefore, you think that they are totally useless. Let me tell you one thing that will shock you. Nothing that was created that is totally useless. But when you hear there is nothing, anything created by Chukwu that is useless in creation. There is a purpose why Chukwu created everything. Yes, including trees, animals, is for a purpose. But because you don't know the importance of that particular creature, for you, your thought that is useless. Yes, ordinary sand you are marching upon. This world can never be a better place without ordinary sand we march on. Yes. So is it the ordinary water? This world can never be a living place without water. The same thing with air. Without all those things, we remain stagnant. So what I'm saying is that everything Chukwu created is for a purpose. And once you recognize the fact that Chukwu created these things for a purpose, the better for you. So what am I saying today is that today we want to focus on sacred trees. Sacred trees. These sacred trees, we have many sacred trees, and I will tell you why they are sacred. We have other living, every tree is living. Because once there is no life in any tree, the tree will dry up. It's not a thing of new. I know most of you study all some of animal plants in school. Me and you understand, even while we are in school, that plants breathe. Because we human beings, we breathe in oxygen, give out carbon dioxide. Then plants breathe in carbon dioxide and give us oxygen. So they are living. Now, I want to tell you there is some trees that are sacred. And that is the topic of today. In Igbo spirituality, we have those trees that are sacred. And I will tell you why they are sacred. And well, we have some, and those of those sacred trees are the akuyaku. Ha na-adara onwe ha because of special meaning ha nwere na ndụ a. And then agwa gị why what is responsible for those sacred trees ịdịsị na mba dị iche iche. Yes, what is responsible in spreading those sacred trees number from town to town? Something like Oji, the Iroko tree. Yes, is one of the tallest trees on earth. Yes, Oji is one of the sacred trees. Oji. Then we have other ones. I will mention few. I will not be able to mention all now because of time. We have what we call
Ngwu. Ngwu, for some of you that doesn't know what is Ngwu is all about. Ngwu looks like opaka. You know opaka trees, the leaves, you know it. Ngwu looks like opaka, but not opaka. Ngwu is a sacred tree. I will show you one of the signs Ngwu normally give. Ngwu is for protection. I will still get to that point. But Ngwu leaf, how you know Ngwu is that once there is sunset, okay, more than at any evening time, go to anywhere Ngwu leaf is, you will see the leaves begin to close. They close their leaves in the evening. But when they break, the sun rising, then you begin to energize Ngwu. Ngwu leaves will begin to open. Is it not miracle enough? To show you the trees that their leaves, once it's evening, they begin to close their leaves. Once they break, they open. That is Ngwu tree for you. We have Ofo. Ofo is a sacred tree. Yes. We have Ofo. Ofo is a sacred tree. It's a staff of office. Ade Akuyako is for on his own. Then we have so many. We have like Akpu Okalete. Akpu Okalete. How Akpu Okalete looks like. Because I would like to show you, because some of you don't know. You normally hear those names. Akpu Okalete bo nwanyi kobo. And how you know Akpu? Do you know this cassava leaf? Cassava, that's normal cassava you normally eat. The way the leaves look like. That is the way this apple Okalete, the spiritual apple look like, the leaves. But the spiritual apple can be tall, can grow like orchid. In fact, I remember one that is very close to my house when we are growing up. No matter how big you are, your hand can never go right round. In fact, as tall as I am, before my hand will go right now, you need to bring another person that is as tall as me, so that we can put the person will be the other side, I will be this side. That is the only way our hand can go right now. Yes. So that is apple for you. Now that apple can be big, that big, yes. Apple Okalete is apple ndimiri. It has to do with water elements. Now we have another type of apple. That one is apple ndichie. The same leaf. But once it's growing, the body of that apple, we will see tones. Ogu ya dị na ahụ right round wee gbagoro elu. Nke a ka a na-akpọ akpụ ndị ichie. It's a secretary. Then we have other secretaries like Ogilisi. Ogilisi is Ogilisi more because it attracts more. It attracts more. Man Ogilisi no na dimension nke Ogilisi a na-eji aka azụ Ogilisi eji ya ama oke. Yes. But minus Ogilisi, other ones na-eji aka ha na-adara onwe ha. Other ones na-eji aka ha na-adara onwe ha, those secretaries. What makes them sacred is this. Because in creation, there is other elements, like 4 cardinal elements I will mention. Departments. And well, sun and light elements. Mmụọ ndị na-ebi n'anyanwụ, ndị nwere link with anyanwụ, ọnwa na kpakpando, a na-akpọ ha light element. They are called stars. Then, enwekwala other elements like water elements. Enwelo water elements are about water sprites and mermaids. They are of water elements. Enwekwala another element
a na-akpọ the air element that are called salamanders. Enwere another element ndị na-ebi n'ana and okwute a na-akpọ the gnomes. Then enwere another element a na-akpọ the earths. Today we want to talk about earths. These elements dwells in trees. They dwells in trees. These trees are called sacred trees. In Igbo spirituality, there were categories of sacred trees. Enwere nke na-adara onwe nwee nke mmadụ nwere ike iji aka etinye dịka ogilis. Now, but enwere other sacred trees ji aka ha adara onwe ha dịka ọjị, ọfọ, akpụ, ọkalete ma akpụ ndị mmiri, ngwu, ojukwu ha, and rest of them. It will interest you to know nwere ike ịmara the medicinal and spiritual strength of ojukwu. Enwere akwa na-akpọ akwa ojukwu, ọ dị highly spiritual. Eji agwọ ọrịa nyere mmadụ because of the spiritual strength. So those sacred trees bụ ukwu osisi mmụọ bi n'ime. Mmụọ bi n'ime. Ihe o jiri sacred bụ karịa osisi ndị ọzọ bụ na mmụọ buru iche bi n'ime. Yes. Etu esi wee bịa nwee na mmadụ esi nwekwa n'osisi enwe. So those osisi are osisi pụrụ iche. Now, ọ bụrụ na those herbs bi n'ime osisi a, ị mara na osisi a bụ osisi mmụọ. Mana osisi mmụọ a nwere nke emere activate, nwee nke emere activate. Ihe o ji abụ abịa nwee nke emere activate, they give you sign is for you to know that na mmụọ bi n'ime osisi a, and na-emego ha activate, na-recognize go ha na ha nọrụgo ọrụ. Ka ọ ga-abụ ijezi ebe a jee mee ọtọ nọ ihe igbutere n'ọja gị n'imi n'ọnụ gị. How will you know those secretaries that has been activated? Is those secretaries that are, you will see them, you will see like white clothes. White clothes, they tie white clothes on their body. What it simply means, that white clothes is that now they recognize gear. The elemental beings dwelling there has been activated. Hand or God will recognize them. So therefore, you cannot just go there and do anyhow, because you have been warned and the sign was given to you. So if you go there and commit any sacrilege, so then will process activate chaya agbawa ya akwa. Ghọtara? Ihe bata na-eji eme ihe wee gosi gị na o nwere ihe dị iche na egbe ka ị mara na o nwere ihe dị iche n'osisi a na osisi ndị ọzọ. Maka na o nwere mmụọ nọ n'ime, mmụọ nọ n'ime ka a na-recognize. Mmụọ nọ n'ime ka a na-recognize. Because Chukwu Okike, after creating the entire universe, Chukwu Okike created ụmụ mmụọ ka ha biri n'etiti ndị mmadụ. Ụmụ mmụọ ka ha biri n'etiti ndị mmadụ. Therefore, na-alụrụ mmadụ ọlụ ka e wee nwee harmony among the society, ndị mmadụ. Remember, mgbe Chukwu Okike kechara ụwa, nwere ihe dịka police, enwere government. So Chukwu Okike created these sacred trees, those sacred altars, because whenever I made the activate, ọ go an altar. So Chukwu Okike created sacred altars called in the midst of ndị mmadụ n'obodo dị iche iche, so that those altars will be close to people, where people can go and ask for one favor or the other. Yes. So they are able to move more to appreciate it in the mother. All have to be in the midst of people for blessings. So here have spiritual education where arrange government bezen no nke ha na-emesi obodo ọwụ na-abịa alụọla ha police station. Kedu police station na-alụ? Gọọmenti ji were ya na police station bụ an office nwere ike ịnọ
if we maintain peace and order among the community. But before even police and government and abia, Chukwu Okike emega arrangement na ga-enwe okwu mmụọ dị iche iche in the midst of ndị mmadụ ka e wee nwee ike ka mmụọ Chukwu wee nọ n'etiti ndị mmadụ. Remember, ngwana gị na Chukwu Okike directly cannot interact with you because he cannot withstand the vibration of Chukwu Okike. So Chukwu Okike na-use those altars as ebe mgbakwasị ụkwụ ka o wee nọ n'etiti ndị ya wee na-agọzi ndị ya. That is why ji wee gwa gị n'akwụkwọ Numbers ebe agwọ na-atụ ụmụ Israel. Ihe ji ekwu oturu gị ya bụ ka ị mara na ụdị ihe na-etu emego. No human being can withstand the Chukwu Okike direct because he cannot with God. Chukwu Okike is divine. He cannot even withstand the radiation of common angel, talk less of Chukwu n'onwe. So wee sị ha onye agwọ tara sị Moses, onye ọbụla rubere m isi sị na ntụziaka m na-enye gị, jee kpụọ agwọ hangịa ya n'elu, onye ọbụla ji fet na irube isi wee nee ya anya, asịgori na agwọ tara ya, the person will be healed. So o jee kpụchaa ya, ọ bụrụ na ha na-efe agwọ no, mana onye ọbụla look up to that particular altar because once he's raising up after ka pụtara agwọ ọ bụrụgo altar. Onye ọbụla nere anya na anya bụ altar with faith na anya bụ Chineke ga-adabịa eti ike site na that altar, the person will be healed. So Chukwu Okike from time immemorial has created various altars ebe ọ ga-esi na ya gbata okwu wee na-agọzi ndị ya amara ya na-eflow to human beings. So those altars enough, those secretaries bụ an channel where Chukwu Okike na-agbakwasị okwu to radiate his grace among his people. Onye abata na onye kweburu mba wee bịa na those sacred altars yọ emerie ya. I'm a living witness. So ihe na-achọ ịkọwa gwa gị bụ ka ị marụ na ụdị ihe na-etu a na-eme exist. However, ọ bụrụ na enwelu sacred altar na be nna gị ma na be unu for any reason, ọ bụrụ na o nwere nke emebere advert dị na obi gị and then you want to build house there, enwere process what you have to do to tell them ha biko ha nọgharịa na civilization abịago, ha nọgharịa that go another place. After that rituals, you can cut it off and build your house. But you must take permission first. But don't cut it for the sake of hate. No, you must not do it out of hate. But if you are doing it that this is an obigi and there is no way very close to your house, then for that reason he made the rituals that one is okay. Are you following? But don't just go there and just show hatred. Cut it for the sake of let me do it that let me stop here. So if you have any question concerning secretaries and their function, I have told you the name of the elemental beings dwelling in those secretaries is called herbs. On one of the elemental beings, they water favor, they water mbunienu. Ma na I recognize ya and reference them. They can see in Igbo spirituality, we don't worship elemental beings. However, we reference them and ask them, that's what we do. We don't worship them. Yes. So know this one and know peace. The same way we reference our elders. Yes. The same way you reference, if you are given opportunity to meet Mr. Governor, he greet with Mr. Governor with respect. That does not mean in a worship to Mr. Governor. In any respect for the post, the same way when you see your Igwe, you greet your Igwe with utmost respect, right? You are not worshiping Igwe. You understand? So that is the thing. So Igbo spirituality recognize those secretaries. And then they recognize and were enormous blessings therein
for you to benefit. Example, if you see onye Yoruba on a genuflect onye Toriano or I worship here. Manon sopro ka ọ na-enye because na to be an elder is a blessing from Chukwu Okike pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị watch from my teaching concerning worship, go and worship or listen to that music on that message on YouTube. A gwara gị na-enwere ụzọ nsọpụrụ ụzọ eto enwere na-enwere ihe a na-akpọ hyperdulia, na-enwere dulia, enwere dulia, enwere hyperdulia, enwere latria. Nsọpụrụ Igbo spirituality na-efe Chukwu Okike pụrụ ime ihe niile ka a na-akpọ latria. Then nsọpụrụ mmadụ na-enye onye tọrịa, nsọpụrụ mmadụ na-enye onye tọrịa ka a na-akpọ dulia. Nsọpụrụ mmadụ na-enye an entity of power like sacred altars ka a na-akpọ hyperdulia. But usually Chukwu Okike nwere total worship a na-akpọ latria because also Chukwu Okike a na-efe efe. Ndị ọzọ niile bụ ndị angelu nke Chukwu, ndị anyị na-asị yọbara anyị ahịhịa. Nche ọ dịkwa. Let me stop here. So if you have any question in today's lecture concerning secretaries and the functions, you know that those secretaries are all hard ebube and it's for a purpose. I remember mgbe ndị otu m kpọdara m na mmiri na anaba anyị wee sị m ka m bụrụ aka ji ọfọ dị a. Do you know what surprises you? When I consulted the Alpha, I was told na ebe a bụ okwu mmụọ is a special altar. I chọrọ ka m na-elekọta anya, and na mgbe m na-eje na that altar, that place, what I saw there is akpụ ọkalete. Can you imagine a particular space within the same circle? You have 4 akpụ ọkalete. Yes. You can look at the mother and the twins, and another one that is making it 4. Then, and I was told mgbe na agbanyegba afa, sị m na enwere ọda ụmụ mmụọ ndị ọzọ ya na ha kwu. Mgbe na agba dị afa, a na-agwa m na ngwudi dị a. Behold, the other day I na-eme clean up that place, we saw one that is just growing up. Like that one is not enough. We now discovered another aku that is Ojukwu there. So, and I know more entities more elemental beings are still coming. So let me stop here. But those things, they come on their own. Yes, they come on their own. Some of those things, secretaries that was destroyed in ancient time, some of them are coming back. Once you start their spirituality on their own, they will keep coming. When I started, my grandfather was a herbalist, a Libyan, and the owners. He did all this traditional stuff, but when my father stormed, my father refuses to do it. In fact, in go the gasin abai, kedini huno, but when I came back to Odin and I began to do, I recognize all of them and I call all of them to come back to join me to this fight of liberating our people. So, as he praises Chukwu Okike pụrụ ime ihe niile, all those secretaries are coming back. Yes, if you know my house, you will see it in front of my house, you will see him there. Yes, I recently activated it. But let me stop here. If you have any question in today's lecture, chat me on WhatsApp 0805-7837-672. I repeat, 0805-7837-672 or 0813-8243-871. I repeat, 0813-8243-871. In the name of Chukwu Okike pụrụ ime ihe niile, may the work of your hands begin to yield fruit. May you be favored. May whoever that forgotten you begin to remember you right now. May you be blessed. May you be protected. Now, Chukwu Okike pụrụ ime ihe niile, ike niile si n'aka ya bịa. Ka emesịa, see you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja, emesịa na ọ ya ekwu ome. Udo dịrị unu.